Taa Naịjirịa agbaala afọ 65, anyị na-echeta njem anyị dịka otu mba jupụtara n'agbammbọ, ndọli, mmeri na olileanya. Anyị na-ekele Chukwu Okike maka udo na ịdị n'otu anyị n'agbanyeghị nsogbu anyị niile. Ọ bụ eziokwu na anyị enwetala obere ọganihu na mmepe n'ihe gbasara ọmụmụ ihe, egwuregwu, teknụzụ na owuwu ụzọ. Mana ihe chere anyị n'ihu karịrị, dịka nsogbu imebi iwu, mpụ, enweghị ọrụ, enweghị ezi nchekwa na ihe isi ike nke akụnụba. Site na amara Chukwu, azịza nsogbu ndị a niile chere anyị n'ihu bụ ịdị n'otu, ịhụnanya, ezi omume, ọchịchị ọma, ime ka ndị ntorobịa anyị nwee ezi aka ọrụ na itinye ego n'ụzọ dị mkpa. Igbo na-atụ ilu sị, anọkọta ọnụ nyụọ mamịrị, ọ gbaa ụfụfụ, maka na igwe bụ ike. Agbụrụ dị iche iche nke mekọtara obodo ọma bụ Naịjirịa chetanụ na iwulite Naịjirịa bụ ọrụ anyị niile. Naịjirịa bụ nnukwu obodo. Site n'udo, ịhụnanya na ọrụ ike, anyị ga-enwe mmeri. Mmeri bụ nke anyị. Ṅụrịanụ maka ncheta nnwere onwe nke Naịjirịa. Chetanụ, Naịjirịa agbaala afọ 65.